ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị mụrụ n'anya, udo dịrị unu niile. Unu abọọla chie. Anyị na-asị unu niile Happy Easter. Anyị ji nnukwu aṅụrị na-erunye ajamasị dị asọ nke Easter n'ụbọchị taa. Anyị na-echeta ndị niile bụ ndị yọrọ masị a otu esi gụpụtara anyị ya. Ana m akpọku mmadụ niile ka unu tinyekwazi ebumnuche nke unu na-ekpere. Anyị na-echekwa mmadụ niile anyị kwere nkwa ikpere ekpere, ọkachakwa ndị niile bụ ndị nọ n'ọrịa na ndị niile na-ata afụ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta mgba Chineke ji ike niile. Chineke ji ike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kachelu. Otito dịrị Chineke n'elu kachelu. Dịrị mmadụ ha na-asọtụrụ. Otito dịrị Chineke kachelu. Udo dịrị mmadụ ha na-asọtụrụ.
arịrịọ arịrịọ. Chineke anyị, n'ụbọchị taa i sitere n'aka otu nwa gị bụ onye meriri ọnwụ meghere anyị ọnụ ụzọ ndụ ebighị ebi. Anyị na-arịọ mee ka anyị bụ ndị nọ na oriri mbilite n'ọnwụ nke onye nwe anyị si na mgbanwo nke mmụọ nsọ bilite n'uju nke ndụ site na adị nwe anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya. Unu ma maka ihe ukwu ahụ merenụ mgbe Jọn kwusasịrị mmiri chukwu ya, nke akụkọ ya gazuru ala ndị Juu dum bido na Galili. Unu ma maka Jesu onye Nazaret, otu Chineke si wụkwasị ya mmụọ nsọ na ike. O jegharịrị na-eme mma, na-agwọ ndị ọrịa na ndị niile ekwentị kere agbụ, n'ihi na Chineke nọnyere ya. Anyị bụ ndị akaebe ike ihe niile a mere n'ala ndị Juu dum n'ime Jerusalem. Ha gburu ya site n'ịkpọgide ya n'obe, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, wee mee ka ọ pụta ihe gosi mmadụ onwe ya. Ọ bụghị mmadụ dum ka o gosiri onwe ya, kama naanị anyị bụ ndị akaebe ndị Chineke họpụtara na mbụ. Anyị soro ya rikọọ nri, sorokwa ya ṅụkọkwa ihe ọṅụṅụ mgbe o bilitechara n'ọnwụ. O nyekwara anyị iwu ka anyị kwusara ọha mmadụ ozi ọma, ka anyị gbasikwa akaebe ike na Jesu bụ onye ahụ Chineke họpụtara, ka ọ bụrụ onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị amụma niile bukwara amụma maka ya, na onye ọbụla kwere na ya enwetala mgbaghara njọ site n'aha ya. Okwu nke Osebrowa.
ọgụgụ ewetara n'akụkọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị n'ihe dị n'elu ụwa, n'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma ezuola ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ìhè, unu ga-eso ya chawapụta n'ebube. Okwu nke Osebụwa. Kristi onye bụ ngabiga anyị aghọọla ihe ejiri chụọ àjà. Ka anyị meenụ mmemme a n'ime Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Ihe
ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọzibeghị, Mary onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Peter na nwaazụ nke ọzọ ahụ Yesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwaazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili, ma nwaazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, wee buru ya ụzọ ruo n'ili. O wee hulata, nyoo anya, hụ akwa ụlarị ahụ ebe ọ gbasara n'ala, mana ọ banyeghị abanye. Simon Peter onye so ya n'azụ wee bịaruo, banye n'ime ili ahụ, hụkwara akwa ahụ gbasara n'ala. Ọ hụkwara akwa eji kechie isi Yesu. Ịchafụ ahụ na akwa ụlarị ahụ aghasaghị n'otu ebe, kama a pịara ya apịa, debe ya iche n'ebe ọzọ. Nwaazụ nke ọzọ ahụ buru ụzọ bịaruo, banyekwara n'ili ahụ. Ọ hụrụ, bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe a, ha aghọtabeghị ihe a kụziri n'akwụkwọ nsọ, na Yesu ga-esi n'ọnwụ bilite. Oziọma ka Onyenwe anyị. Ụmụnne m na Kristi, oto dịrị Yesu. Happy Easter to you all. Unu na-enwekwa aṅụrị nke Easter. Yawa iso ụmụnne anyị n'elu ụwa niile na-achụ ajamasị dị asaa taa, bụ ajamasị nke mbilite n'ọnwụ nke dị nwe anyị Yesu Kristi. Ụwa niile jupụtara na aṅụrị kemgbe abalị taa, ebe anyị na-ekwupụta na Yesu Kristi dị ndụ n'ezie, na ọnwụ ha anwụ. Enwere okwu anyị na-ekwe, anyị na-asị, He is alive, amen. He is alive. Jesus is alive. Forever He is alive, amen. Unu kwere ekwe? Na Amerịka unu kwere ekwe na Jizọs dị ndụ, ọnwụ ha anwụ? Maka na amamihe m ji na-ajụ ajụjụ a, all through the centuries, people have doubted. Ụfọdụ ndị mmadụ esiela agụgọ na-ekwusi ike na ihe a na-ekwu na Yesu si n'ọnwụ bilie na ọnwụ gịnị asị. All the young people here, ụmụ akwụkwọ nọ here, all you guys who are going to school, before you finish your education, somebody must tell you this, that this Easter thing is just a myth. Ọ bụghị ihe mere eme n'eziokwu. Ihe awụ akụkọ ndị mgbe ochie kọrọ, ndị Greek na-asị Chineke asị nwụrụ anwụ sikwe n'ọnwụ mee gịnị bilie. No, a typical story of the ancients. Mana ọ bụ eziokwu. Ọ bụghị eziokwu, maka na ihe anyị gụrụ n'ozi ọma taa abụghị akụkọ idu na ọba. Ihe anyị gụrụ n'ozi ọma taa bụ
akụkọ gbasara ndị jiri anya ha abụọ mee gịnị hụ ihe jiri anya gị hụ a ga-akọrọ gị akọrọ. So what we read today are accounts of the witnesses who witnessed the resurrection of Jesus. And so ọ dị nnọọ mkpa dịsi ike na anyị ga-eburu nke a n'uche maka na enwere certain things na-emenụ. It can be also ọ bụrụzi ihe ga-eme ka okwe m na unu daa mba. Unu cheta na 2007 enwere documentary Cameron bidoro. Cameron bụ onye mere movie o mere, director of the movie The Passion of Christ, akwa? No, not The Passion of Christ, but onye nwa mere movie The Titanic. The Titanic, onye nwa mere the movie. So enwere documentary o bidoro. That was 2007. I don't know whether you people saw that. Or a project o bidoro na national documentary. The title of the documentary, National Geographic, but all documentary will be done on National Geographic. The title of the documentary was The Lost Tomb of Jesus. So I don't know whether you were following that. The Lost Tomb of Jesus was because of archaeological discovery. Ndị na-egwu ala n'akụ Jerusalem gwugidere gwupụta akpati ozu ọkpụkpụ mmadụ nọ n'ime ya. Akpati ozu ahụ kwanụ ka nọ intact oge ha gwupụtara ya, mana ihe edere n'akpati ozu ahụ bụ Jesus, son of Joseph. Mgbe ha mepere ya, ha hụ na ọkpụ mmadụ na ya n'eziokwu. Ọ ya kpataziri Cameron ji wee pụta tie that we have made the greatest discovery of our time. Obidozo ya wụ documentary ịnọ na-akọwazi na ebe ahụ na ọkpụkpụ Yesu Kristi ihe unu na-ekwu na Easter wee eziokwu bụ gịnị asị. Ebido ya documentary, then akpọzie ndị ọkachamara experts who are very knowledgeable in doing what we do call carbon copy, carbon dating of things. Ha ebido lee ya ọkpụkpụ wee chọpụta na achọta afọ Yesu nwụrụ na ọkpụkpụ a ha gwupụtara na Jerusalem edere Jesus, son of Joseph. N'oru ha afọ a ga-asị na ọwa afọ Yesu nwụrụ. So the carbon dating dated the bones as being not as old as the bones of someone who may have died at the time of Jesus Christ, the time Jesus Christ died on the cross. Otu azika ya bụ documentary si mee gịnị nyọ ọdakpọ dịka Titanic ya dabara n'ime ocean. And they stopped the program when it was actually found out that these bones were not actually the bones of Jesus. So on a day like this, anyị nwa na-ekwupụtazi okwukwe anyị nwere ebe dị nwere Yesu Kristi nọ na ihe na-emebe ha mbụ mere na mmadụ mechara nwụọ si n'ọnwụ mee gịnị bilie. Ka m jụkwa unu ọzọ, unu kwere ekwe? O bụrụzie na anyị ga-elewe anya n'ihe a gụpụtara anyị taa, maka na ajụ anyị ga-ajụ onwe anyị taa bụ kedu ihe Easter pụtara? Kedu ihe bụ Easter for me? If I ask you what is Easter for you, kedu ihe ị ga-ekwu? Ndị ọgị kedu ihe bụ Easter maka gị nwa? Kedu ihe ị ga-ekwu? When we look at what was read, ọ bụrụ na anyị lee anya n'ihe a gụpụtara anyị n'ụbọchị taa, ọkachakwa n'ozi ọma, ha gwara anyị sị mmadụ atọ ndị na-eso Yesu Kristi na ha biliri jewe na ili, the grave. And all ili bụ the center of attraction today na mmemme anyị na-eme Easter. Ka ha biliri na-eje n'ili, there is something about graves that is very different. Mmadụ ole n'ime anyị n'ebe a mere ndị mmadụ nwụnahara ha welie aka elu? Onye ọbụla. Do you form the habit of going to the grave of your loved one? Maka na mụnwa na-eme ya, depending on where I am. Ndị niile ndị mma nwụrụ anwụ, ebe ọbụla m jere mmara na ha nọ nso ebe a, ana m eje n'ili gaa lee ha, kpere ha ekpere. Mana ịbịa n'ili mmadụ, enwere feelings ị na-enwe because onye a ịma ya ọfụma. Mgbe ị bịaziri n'ili aha na-ele ili aha anya, it is already all the memories of that person come back to you. Ọ na-eme ka ọ dị eme. Ị bịa cheta ihe niile gbasara onye a n'ebe a. Ọ bụrụzie na this grave becomes
some reminder of finality, at least na onye aka nọ ebe a mere iji bịaghachi ibi cheta ya ma ọ kpere ya ekpere. Mgbe ọ bịara n'ili, ọ na-enye gị some kind of feeling na I have come to be with my loved one. Ọ ya ọhịa ili na-eme. Mana ili anyị na-ekwu okwu ya taa, ndị hụrụ Yesu n'anya biliri si ka ha gaa mee ihe a mụ na unu na-eme, ka ha gaa hụ ya ebe e liri ya, ka ha na-eje. Ọ bụrụ na ị gụọ another version of the gospel, mmadụ atọ ndị a na-ejenụ, ha ka na-echesi anyị ruo ebe ahụ, onyekwanụ ga-ebupụrụ anyị nkume nọ ebe ahụ. That was their question. Ka ha na-eje, they were thinking, who will remove the stone for us? Let us think about that. Maka na ọnọdụ ha hụrụ onwe ha mgbe ha na-eje ka ha gaa n'ili Yesu is a state of some kind of, ha nwa na-echesi, this is something we cannot handle. N'ọ ihe anyị nwa na-agaghị ebunwu, ọ bụrụ na iru ebe ahụ, onye ga-eme gịnị ga-emeghere anyị ili. And I want us to draw these feelings to ourselves. Mmadụ ole n'ime anyị n'ebe a nwetere onwe gị n'ọnọdụ ifilụrụ si I am helpless, who can help me? Welie aka elu. Enwere mgbe ị nwetara onwe gị n'ọnọdụ ịnọ na-eche si onye ga-enyere m aka n'ihe a na naanị m agaghị emenwukwu ya? Have you found yourself in that situation? Yes. And that was the situation these women found themselves as they were going. Mgbe ha ruteziri n'ebe ahụ, gịnị ka ha hụrụ? Gịnị ka ha hụrụ? Ọ bụrụ na emene gịnị, ebupụla ya bụ nkume, ihe a ha chere na ha agaghị emenwu, Chineke ejila aka ya mee gịnị? Mee ya. Ihe gwere akọwa ihe a wajụ m jụrụ unu si, what is Easter for you? Because Easter is more than the Easter basket. Easter is more than the Easter eggs. Ya ụmụaka niile nọ nga, Easter awụ ha chocolate sọsọ. Unu buru ya n'uche. We are dealing with something very mysterious when we are celebrating Easter. Enwere otu a ga-esi kwuo okwu Easter na-agaghị ekwu okwu gbasara ihe mere kemgbe abalị atọ. Anyị niile n'ebe a, anyị gara Mass Holy Thursday, anyị gara services for Good Friday akwa ya, gaa nke abalị echi gara aga. All those 3 days can never be separated from Easter. Na Easter na-akọwara anyị si na n'agbanyeghị ihe mere Yesu, na Chineke ekwe ha ka ihe ahụ emere Yesu, ihe ahụ ụwa chọrọ ka Yesu bụrụ, maka na mgbe ha gburu ya ti ya n'ili, ha chere na ihe niile emere gịnị, they have done away with him. Mana Chineke ekweghị otu awa. Chineke ahụ gbara nkịtị Yesu ata afọ, ha eme Yesu ihe niile ha mere ya, agba ha nkịtị n'ọnwụ. At the end of the day, it was God who raised up his son, Jesus Christ, from the dead. Ya na ihe niile dị ha na ọnwụ. As we think about Easter, anyị nwa ga-ewerekwa onwe anyị tinye n'ọnọdụ Yesu. Maka na ihe niile Yesu gabigara n'obe, onye ọbụla n'ime anyị n'ebe a ga-enweta his or her own share. Ma ikwerekwe ma ikwe ha, ị ga-eketerịrị oke n'afọ Yesu tara na obe. Nke mbụ, look at what happened. Oge ọ nọ na-agwakwa ụmụazị ya si ofu onye n'ime unu ga-agọla ha m. And at the end of the day, there was that denial. Eziokwu kọwasịnụ. Ya bụ na enwere oge o ruru, onye ọbụla agbara Yesu gịnị ọsọ. Enwezi onye chọrọ ikwu na ya dị related with him. Onye ọbụla eme gịnị agọla ha ya, gbere ya azụ. Ihe a na-akpọ rejection. How many of you in this church have suffered rejection? Welie aka gị elu. Ajụla gị before? Ụwa ọjụla gị before? Ya enwere mgbe ụwa jụrụ gị kedu ihe ị na-eme? That's the question. Just last week, enwere ofu onye anyị na ya so gụọ akwụkwọ mgbe anyị na-agụ akwụkwọ na Loyola Marymount University. So kemgbe anyị graduate, o teele kemgbe 2010.
Mana mụ na onye a ka nọkwa in contact together with her mom. Every time I want to, so last week he could send him some kind of text messages. Now this life doesn't make sense. And I don't know the reason why she was sending that message. I said, Father Kenneth, now this life doesn't make sense. And then I replied back, see, this life doesn't make sense. I said, you will not understand. Mlawa Nigeria. When I was in Nigeria, Kamami had to send a text message, and I want to create an honor na ICU in a comatose situation. Ujabiam, Makanahabi, Colorado right now. But then later on, Kahabi has become Waram she purposely overdosed. Yeah, what are you were in there? Begin mere. No, Onyania Neme Dika Dina Munya, Lubeho, Mana, they are living together as partners and as they were thinking to marry. I was in this man, all of a sudden, Sisi, I chose him. I never knew this until now. For what? And that's the reason why I ask, have you ever experienced rejection? Don't kill yourself. That is the message of Easter. I wish no game panya come here. So and I pray that something in the brain that is still functioning. You still have life in front of you. Why doing this type of thing? Taking your own life? For who? Okay. Because us ni ana alozi. Kaju chakwara Yesu, ndị mmadụ bịakwara bokwe Yesu ebubo ụgha. False accusation. That was what happened on the cross. How many of us here have been falsely accused? Ebonoge ebubo ụgha before. And you know how it feels when somebody says something about you that is not true. Mana Easter na-echetere mụ na go, so ọ bụrụ kere na eboro mụ na ga ebubo ụgha, ekwere n'ihi ya gbuo onwe gị. Maka na onye eboro ebubo ụgha, Chineke ekwe ha ka o si n'ọnwụ, Chineke ekwe ha ka ọnwụ were ya finally. Otu esi bo Yesu ebubo ụgha, ebe oge ebubo ụgha, when somebody accuses you falsely, remember that there is Easter. Unu na-anụ ihe m na-ekwu? Remember that there is Easter when you are accused falsely. That is the message of Easter. By this time last year, 2023, there was a man na Florida. Abira dari beya makana oge ekpere ya ikpe. Amara ya ikpe. He was sentenced to 204 years in prison. 204 years in prison. Then out of that 204 years, on 34 years already in prison. It was only last year that they found out that he did not actually commit the crime for which he was in prison. Ogana Popotia last year, that's Mr. Holmes, or I had that man. In the television, how do you feel? Or say, within my heart, I know that this day will come. Because I knew I did not do it. Also, zuohi, werebe, zuohi. Ndi boro yebubo aha. Never any evidence. Mana makano onye oji. I say yes, no human n'eziokwu. Ya go elu go ala ha aju. Toya mkpọrọ 204 years. Ya no na 34 years already in prison. Before abịazie bịa nwee evidence na ihe a eji tụọ ya mkpọrọ awụghị ihe o mere n'eziokwu. Maka na moto ọ na-agba yiri moto eji bịa ohi.
maka na moto eji bịa ohi yiri nke ya ha bụ ya na ọ ya nwa onye bịara ohi ahụ, mana ihe lọya ya jizi marazie na ọ bụghị ya nwa bụ kii eji akpọpe moto nke ya akpọpelizie moto eji bịa ohi. Mana mgbe a na-ekpe ya ikpe enwe onye nwere this evidence, atụọ ya mkpọrọ ya nọ 34 years. Mana n'ime obi ya niile gwara ya sị, as long as this God lives, Chineke ka dị ndụ, na ya ma na ọ bụghị ya nwa mere ihe a, and ya ma na a day like this will do what? Will come. God will always be your vengeance. And that is the message of Easter. Ya ka m gụọ na eziokwu, Easter is a time we all acknowledge na n'agbanyeghị ihe ọbụla ga-eme mụ na unu na ndụ, no matter what it is, that God's time is the best. Mgbe ọbụla Chineke kwuru sọ mgbe ọ ga-awụ, mgbe a ka ọ ga-akpọlite gị n'ọnwụ nke gị, n'agbanyeghị ihe ọbụla mere gị na ndụ. All we need to is to be patient. The God who raised Jesus from the dead is still our God. Otu Chineke a ka mụ na unu na-efe. And the same God will raise us up from whatever we have gone through with Jesus. Ma ebubo asị o, ma asa bụrụ anyị o, ma violence on us. Whatever it is, nwee ndidi. Egbule onwe gị. The message of Easter is always, God will always act at his own time. Another thing anyị ga-ebu n'uche maka Easter bụ ihe mụ na unu bụ. Anyị bụ ndị otu Kristi, akwụ ya. Asị otu Kristi si nwụọ bilitekwe n'ọnwụ, etu a ka mụ na unu ga-esikwa eme gịnị? Keta oke na mbilite n'ọnwụ nke Kristi. Unu kwere ekwe? Ka m jụkwa gị ọzọ. Asị otu Kristi si nwụọ bilite n'ọnwụ, onye ọbụla n'ime anyị bụ ndị emere baptizim, na anyị ga-esokwa eme gịnị? Keta oke na mbilite n'ọnwụ nke Kristi. So who are the resurrection people here? Raise up your hands. If you know you are a resurrection child, you are destined to resurrect from the dead. Ikwere ekwe? That is the message. Na anyị niile bụ ndị emere mmiri Chukwu ga-eketa oke na mbilite n'ọnwụ Kristi, which means obi ha ebe a. E nwere life after life. Ya mgbe na mgbe ọbụla ọnwụ bịara, it doesn't end here. Na ọnwụ bịa, e nwere ebe ọzọ anyị nwere olileanya na anyị na Yesu Kristi ga-esikwe n'ọnwụ mee gịnị? Kulie. Unu kwere ekwe? And that is the reason why we pay attention to the second reading today. Paul si o, na ọ bụrụ unu kwere na Yesu si n'ọnwụ bilie, unu ewerela anya unu dewe n'ihe nke ụwa, na unu were anya unu mee gịnị? Dewe n'ihe nke eluigwe, anya atọ gị n'elu. Don't ever dissipate all your energy in acquiring the things of this world. As you keep on doing your best, you have to also make time for the things that are above. In other words, here awụ ndụmọdụ a na-enye anyị si o, anyị na-agba mbọ elu, agba mbọ ala. Anyị ga-ejisikwa ike na-agba mbọ maka ihe nke mmụọ. Maka na ịkpachawa akụ niile nke ụwa ma ịkwado ha akwado maka ihe nke mmụọ, ọ ya na ịtọrọ atọ. You have to balance both. As you deal with the things of this world, trying to care for your family, trying to make ends meet, never neglect your spiritual life. Ekwene ka spiritual life gị bụrụ ihe kụrụ afọ n'ala. Always make sure you are receiving the sacraments. Always make sure you are going to confessions. Always make sure that you are a prayerful person. Ejila ekpere gị egwu egwu. Always make sure that you are engaging in all the spiritual activities ụka nyere anyị. Ihe niile bụ ihe nke mmụọ anyị na-eme n'ụka. Ekwele ka ị bụrụ onye a na-achọ achọ na ya, maka ọ bụ otu a ka ị ga-esi kwado onwe gị maka iso keta oke na mbilite n'ọnwụ nke Kristi. Unu ghọtara ihe m na-ekwu? Ya anyị ga-ayọzi Chineke ka o nyere anyị aka na taa anyị na-eme emume nke mbilite n'ọnwụ Kristi, ka onye kwezi anyị grace anyị ga-eji na-ebi ya bụ ndụ dịka ndị kwere na mbilite n'ọnwụ. Udo dịrị unu niile. Thank you.
anyị ga-eme emume nke ịgọzi ikweri nkwa baptizim na ife onye ọbụla mmiri nsọ. So my dear brothers and sisters, through the Paschal mystery, we have been buried with Christ in baptism, so that we may walk with him in newness of life. And so, now that our Lenten observance is concluded, let us renew the promises of holy baptism, by which we once renounced Satan and his works, and promised to serve God in the Holy Catholic Church. And so I ask you, do you renounce Satan and all his works and all his empty show? Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? Do you believe in Jesus Christ, his only Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting? Do you? And may Almighty God, the Father of our Lord Jesus Christ, who has given us new birth by water and the Holy Spirit, and bestowed on us forgiveness of our sins, may he keep us by his grace in Christ Jesus our Lord for eternal life. Amen. Anyị ga-efezi onye ọbụla mmiri nsọ ugbu a. Two, three. 2, 2, 3.
ekpere ke ndị kwerenụ ụmụnne m hụrụ n'anya ka anyị were n'okwe gbakwute Chineke hụrụ anyị n'anya onye ọ masịrị ịkpọlite nwa ya bụ Yesu Kristi n'ọnwụ maka ọdịmma nke anyị niile ka anyị rịọ ya maka mkpa anyị dịgasị iche iche mkpa nke ụka na mkpa nke obodo. Gosi m ebere gị, abụ m onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna, gosi m ebere gị, biko Chineke m. Oh, Chimoma. Onye njọ ka mụ bụ, biko Chineke papa, ebere gị. Ka anyị kpee ekpere maka nna anyị dị nsọ Pope Francis, ka ike ahụ nke kpọlitere Jesu n'ọnwụ palie okwukwe Ista ọhụrụ na agbamume ịhụnanya nke dabere na Kristi maka ndị ogbenye nke ụwa. Anyị arịọ gị dịwenụ. Onye njọ ka mbụ, biko Chineke eze m, ngosi m ebere gị, biko Chineke m. Onye na-eme mmachi m ọma, onye furu efu ka mbụ n'eziokwu, nna m, ebere gị. Maka ndị isi nke mba niile dị n'ụwa, site n'ike nke mbilite n'ọnwụ nke dịrịnụ Jesu Kristi, nye onye ọbụla nwere onwe ikpere Chineke dịka okwukwe ha si dị, anyị arịọ gị dịwenụ. Mere onye ebere ka anyị nwee olileanya n'ime gị ya, ọsanye ebere gị, biko Chineke. Ọsanye ebere gị dadị o. Anyị kpafuru akpafu n'elu ụwa, onye njọ ka mụ bụ, biko Chineke na gosi m ebere gị. Maka ndị e mere baptizim ọhụrụ na ndị anabatara ọhụrụ n'ụka, ka ha gaa n'ihu na njem ndụ ha niile n'ime ihe omimi Paschal, anyị arịọ gị dịwenụ. Nyere anyị aka Jesu, ka anyị wee bịa ezi ndụ gị, ngosi anyị ebere gị, biko Chineke. Gosi m ebere gị Chukwu, mere m ebere Chukwu ọma mụmụmụ. Eze m, gosi m ebere gị. Maka ndị ajọ omume na ọnọdụ ọjọọ dị iche iche riri ahụ, ndị na-ada mba n'obi na ndị nọ n'iru uju, site n'ike nke mbilite n'ọnwụ nke Kristi, bilie na ndụ ọhụrụ site n'amara na ebere nke Kristi, anyị arịọ gị dịwenụ. Abụ m onye njọ n'ụwa, biko Chineke papa, ngosi m ebere gị, biko Chineke m. Gosi m ebere gị, abụ m onye furu efu, biko Chineke na m, ebere gị. Maka ndị ahụ nke Kristi dị ndụ, ndị gbakọtara ebe a, ka anyị site na ekpere na ezi ndụ anyị zụọ mmụọ nke ndị natara sakrament Ista,
anyị arịọ gị dịwenụ. Anyị bụ ndị njọ n'ụwa, ogbenye ka anyị bụ n'ụwa, ngosi anyị ebere gị, biko Chineke m. Gosi m ebere gị o. Abụ m onye pụrụ efu o eze. O nna m ebere gị. Maka ndị niile hapụgoro ụwa nke a, ọkachasị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke site n'emume nke mbilite n'ọnwụ nke Kristi kpọbata ha n'ala eze eluigwe, anyị arịọ gị dịwenụ. Mere ha ebere, ịnabata mkpụrụ obi ha, gosi ha ebere gị, biko Chineke m. Onye kere igwe, onye ṅụrụ n'obe, biko nụwa, onye ji ọka mbụ, biko Chineke ezi m, gosi m ebere gị. Ka anyị were umeala rịọ Chineke maka mkpa anyị ndị ọzọ dị iche iche. O Chineke ji ike niile, ịhụnanya nwere n'ebe anyị nọ karịrị akarị. Ewezuga gị, enweghị ihe anyị pụrụ ime n'ime ndụ anyị. Anyị ji umeala rịọ gị ka ị nabata ekpere niile nke anyị rụnyere gị na ekpere nke ndị kwerenụ. Biko mezuo karịa ka anyị yọrọ gị n'ekpere. Anyị ji okwukwe na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Hymn number 161. Ọsha nyere anyị aka ka anyị mee ya ọsịsọ.
na-enye gị Chineke ọma mma mma zuru ahụ ọ bụ onye ga-akọchasị na ọ na-abụ ọma aka nje ọ bụ otito ka nje bịa o Chineke soro m na-eto ya ndị nke Chineke bi ya nuwo n'elu ụwa o soro m too Chukwu n'azụ ma eleghị anya n'azụ o Chineke ezigwe o abụ otito o abụ otito jaa gị mma o Chineke edoba ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ndụ o nyere m ọnwụ n'ọbụ nwụrụ m ihe ọ na-emere m ọnụ m apụghị ya mere soro m na-eto ya na-eto ya na-eto ya ndị nke Chineke bi ya nuwo n'elu ụwa galesi ya toro m too Chukwu efekoro gị ịnọzọ m eleghị anya n'azụwo n'ime mama oke efeko o Chineke o ezigwe o abụ otito abụ otito children of God, let us sing hallelujah. Sing hallelujah to the Lord for that. Hallelujah, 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 hallelujah. Amen. Blessed of God, let us praise hallelujah. Praise hallelujah to the Lord 5 times. Hallelujah, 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 hey, hallelujah, hallelujah, hallelujah. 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 Obiniwa. Jésù obiniwa. Jésù agbàgbọ́rọ̀ n'elobe. Onye mmeri. Hallelujah. Onye mmeri. Hallelujah. Obiniwa. Obiniwa. Yọrọ ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ.
onye nwe anyị, anyị na-awụli elu n'ọṅụ nke mbilite n'ọnwụ gị wee na-ehụnyere gị àjà nke a. Ọ bụ ya ka iji na-amụgharị ụka gị ọzọ, na-azụkwa ya n'ụzọ dị ebube site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwe n'otukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa, ma ọ kachakwa mkpa n'ụbọchị taa mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nsọ ụwa Chineke nke igwe ndị agha, ebe gị jupụtara n'eluigwe na ala, Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị, Hosana n'elu kasị elu. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido nye ndị a nsọ si n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị wee solu Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nrọ anyị, zọpụta anyị na ife. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele ka udo. Peace be with you. Easter. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dị nwe na Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Assemble my brothers and give them this news.
I'm going to Galilee, where they will see me. Go and tell my brothers that we shall see in Galilee. I am going ahead of you. I am leaving for Galilee. In Galilee you will see me. I will be there in Galilee. Mary, emetụkwala m aka n'ihi na akarụ m wee jekwuru nna m, gabazi ya ga-agwụ m azụ m, ka ha gaba na Galili, ebe ahụ ka m ga-anọ gosi onwe m, gosi onwe m n'uju. Mary na-ebe akwa na-achọ ahụ Yesu. Mary na-eti mkpu n'ihi Yesu. Mary na-akwụgharị ebe lili Yesu mgbe o zutere di nwanụ. Hallelujah. Obiniwo Yesu akpọgburu n'elu obe, onye mmeri. $3.45.
345.
ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, were ebere gị dị ọkpụ na-echekwaba nzukọ gị mgbe niile site n'ịdị ọhụrụ nke anyị nwetara n'emume ihe omimi ngabiga nke a, mee ka anyị rute n'ihe dị ebube nke mbilite n'ọnwụ site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one anyị na-elotere anyị niile ndị nke kwere nkwa Together in Mission Capital Campaign n'ụzọ ọbụla ụzọ anyị kwere ji wee kwe nkwa ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara ihe ndị dị etu ọnụ ka anyị na-ayọ nkwa ahụ anyị kwere Chineke ka anyị fụ na anyị mejuru ya. Ndị Communion Class anyị na-elotakwara ụnụ nne na nna ụnụ bido ụbọchị ụka ọzọ gaba unu ga na-abịa klaasị ebe a nụnwa in person wee lue May 19th. So bidozi ụbọchị ụka ọzọ unu ya na-abịa catechism na ọ bụrụzi virtual. Ọ ga-abụ unu ya ebute unu ebe a, unu ga-ebute unu ebe a, unu ewere gụọ catechism ụbọchị ụka ọbụla. Ikusa nke anyị na-ama ọkụ ya eri oge flyer ya dị na board June 27 to 30. A na-eme ka anyị mata maka brochure nke arọ anụnwa na anyị agba ka anyị tinye hotel booking. Ha mekwara ya extend to April 6. Ndị t-shirt na-akwadokwa ka ime ya order online. Information ihe gbasara ndị anụnwa unu jee na ICMO or ICW WhatsApp unu ya enweta information ihe gbasara ha. Unu kpọọ ndị na-afụ maka ya Angel of Egbu Ben Amadi. Anyị makwara ọkwa n'ụka gara aga dịka anyị siri akwadobu maka ịga pilgrimage na Israel. Anyị chamalụ ọgba aghara dị ebe anwa ewere nyechiga onye ọbụla ego ya wee na-akwadokwa na anyị eje ndị niile chọrọnụ. A ga-aga Rome, Fatima and Lourdes bido September 9 wee ruo September 21 nke arọ anụnwa. Ndị chọkwara ịma ihe gbasara ya ma etu esi akwụ ụgwọ ma ihe niile dị na ya, flyer ya dị na board. Unu mee ka onye isi ICMO ma ICW enwekwara information na WhatsApp nke ọnụnwa. Unu kpọọ mụnwa ma kpọọ fada, ndị niile ha ga-enye gị information maka ya. Ọ bụrụ na agbasa ndị niile butere oche na hall, biko anyị na-ayọ ka anyị gbaa mbọ onye ọbụla bụ n'oche outside the church here bụ outside. Ndị niile nọ inside oche dị ebe a adịgo, ma oche niile dị beyond the church in here, ndị nọ n'azụ, ndị edebe ndị buru oche nọrụ n'azụ, ka anyị gbaa mbọ ka anyị buchigha ya na hall. Uju ọnwa sa anya ọnụ ya ka ekwụla ọtọ. Mma akpọnite nwa gị nwaanyị ọ bụ minor ọnụọgụ n'akụkụ ọkwụla ọtọ. Uju ọnwa sa anya ọ bụ anyị maali ya, ọ bụ member of the choir, ọ bụ onye otu anyị. Nwa ya nwaanyị nọ n'etiti ebe anụnwa. Ka anyị si wee malụ ka anyị si wee mụọ ọkwa na mbụ. Di ya bụ George ọnwa sa anya gara ụlọ Christmas mana ọ natazighị. A ga-akarị ya ụka ebe a ga-akwa ya ebe a na Friday anụnwa 7 p.m.
wee na-ayọ ka anyị niile pụtakwuo ka anyị nọnyelu ezinụlọ anụnwa ndị otu anyị ka anyị kwa George Onwasanya na St. Eugene Friday Mass 7 p.m. Daalụ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Onwe ndị nọ n'ime ụlọ ụka, ndị nọzi n'azụ ụlọ ụka ma outside. Ama m ka anyị esi were fụfa. Enwere onye nọ n'ime ụlọ ụka. Ka anyị kụpụrụ onwe anyị aka na anyị niile bịalụ. Anyị na-ekele ndị niile spring break, all our children, youth and young adults. Ebe ọbụla unu esi na-ebịa, you are always welcomed. This is your church and this is yours to keep and protect. Eji m oghere anụnwa wee na-ekene ndị ụkọchukwu kala anyị ụka tata. Anyị na-ekene onye mmụ ebu ụzọ kọwa bụ anyị ada akọwa ya akọwa. Unu amalụghị ọgba egwu Father Chris Onyenobi. Unu ya afụ na okenye na-abịa mana mgbe ọ na-afụta ebe a nụ ya aka arụ ka ọ kụzibere ọ bụrụ Father Kenneth Chukwu etu esi agba egwu anwa kwa eziokwu. Ọ da arapụ ya arapụ na esi ya jisie ike. So ka m kọwara ya ka m na-akọwa nwa ọ mụtalụ nephew ye Christian Eguario. So nyanwa na onwe ya Christian Agba echola afọ ya nyanwa bụ gala ọ nọ na seminarị ebe a nụnwa. Arọ ọzọ ka a ga-echi ya Deacon. So olugo elu ndị gara Christmas Mass ya afụ na ebe ọ kwụpụ na Christmas Mass nyanwa bụ de torifa nyanwa bụ ihe kwụrụ ebe ahụ kwụchapụ onwekwenye onye chalenjiri emu n'ebe anya n'ogo. Anyị na-ekene ya si ya jisie ike. They will support you. So nyanwa be gala osi okpe. Am I right? Yeah, okpe. Ebe osi. Daalụ. Kịta ana m akpọnite ndị worthy president and respected presidents of the Knights and Ladies of St. John. Ka ha pụta. God is good? All the time. My name is Greg Ogomaka, and with me is the respected for the Ladies Auxiliary, Dr. Jen Agbonye. On behalf of the Knights and Ladies Auxiliary of St. John International, we wish all that are here today happy Easter to you all. May the risen Christ continue to guide us in all we do in this our community. Brief history of St. John, the Knights of St. John International. The Knights of St. John International is a Roman Catholic men's fraternal organization that espouses Catholic virtues of faith, hope,
and charity. The Knights of St. John International was incorporated in New York State on May 6, 1886, under the patron saint John the Baptist, who stood for truth and died for it. The organization continued to grow in the United States, and in 1992, with the addition of commanderies outside the United States, the Knights of St. John added international to its name, and it continued to expand. Today, the Knights of St. John International has representation in 18 countries, including United States, Canada, Nigeria, Ghana, Sierra Leone, Trinidad, Tobago, England, and Germany. Members of the Knights of St. John International were organized and participated in all aspects of religious, community, athletic, and social activities. The Knights of St. John International have a cadet and a junior organizations that are part of the overall organization of the Knights of St. John. Youth groups with guidance from adult members are encouraged to develop their own plan of activities. KSJI is a family-oriented fraternal organization. Our local commandery here, Our Lady Queen of the Angels Commandery number 608, and the Divine Mercy Ladies Auxiliary number 521 were chartered in the Los Angeles Archdiocese in the 2005 with the blessing of Cardinal Roger Mahoney, who appointed our spiritual director to join this order. Please reach out to any of our members for more information. You are always welcome to be a part of us. We thank you. I am happy at this time to announce the presence of some members of our newest commandery incorporated in San Bernardino. Finally, we are using this opportunity to extend our sincere gratitude to our Reverend Father, Jude Umobi, the administrator of this parish, for his support, as well as Father Fidelis Omag, our chaplain, for their guidance. At this time, I would like to call on the respected President, Dr. Jane Agbonye, to say a few words and then make a presentation of our Easter token to our Reverend Father, Jude Umobi. Praise the Lord. Hallelujah. Happy Easter, everyone. The President has said it all, so I don't have to repeat what he has said. But on my right here, he said we're family. We go with our children, our boys, and our girls. So, mothers, I want to thank a few of you. I know you've been seeing this face for quite some time, calling on all of you to join us. But we are blessed to see that some of you have actually joined us, and they're in the process of getting initiated. Thank you, sisters, and those of you who are yet to consider joining us, make haste while the sun still shines. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Ndibo kwenu. Ndibo kwezono. Aha m bụ Ihaichukwu onye eze Aponye. I'm the Supreme Treasurer for the cadets. Last year, I told you all to please bring your children to come fulfill these roles and take their positions as Supreme Cadets and Juniors. Now, I'm going to college next year, and many of the spots will remain vacant.
So to those of you who have brought your children, thank you and know that God will abundantly bless you. But to those of you who have still not brought your children, if come next year, the position is taken by someone from Texas instead of California, it's not my fault though. Happy Easter and God bless you all. Happy Easter, everyone. I'm here on behalf of the juniors of Knights of St. John International to encourage parents to join together with their girls who are also known as juniors. That is why Knights of St. John is a family organization. Together we can grow in Christ. Thank you for listening. At this time, we would like to present our Reverend Father our token of appreciation. Anyị na-ekene ha ndị ụmụaka, our children, you heard what they said. So those of you that brought your children, the parents, is thanking you. For those who have not, who are still at home, Los Angeles is in charge. They have the president and secretary of the cadets in the whole United States. If we don't bring our children, if we don't join, it means other states can take it over. Now, this is the last Sunday in March. If you celebrate your birthday in the month of March, please may you stand to be recognized. All the March babies, ndị niile amụrụ n'ọnwa nke March, please may you stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear March babies. Happy birthday to you. Oto dị Jesu, abịa ka nye ndị St. Vincent de Paul a second. St. Vincent de Paul, ka anyị ahụ obere ohere, just a minute, ka ha zie ya obere ozi. Ha ga-eke ihe na hall ma agbasa ụka ndị St. Vincent de Paul. Just take a minute. Mike. Otito linu Jesu. Otito linu Jesu. Biko, anyị nwa bụ ndị the Society of Vincent de Paul under St. Eugene's Catholic Church Conference. Biko, anyị nwere ife anyị si ka anyị mee n'ụbọchị nke tata. Anyị na-emebu ya emebu. But due to COVID gara aga, o slow anyị down. Tata anyị na-eke ife to food baskets to the needy in our community. Biko, ndị niile enyemaka ka anyị chọrọ ka fakete ife anyị na-eke tata. Wee na-ayọ onye ọbụla nwere onye nke niile enyemaka ọ kpọtafa na hall ebe a ka anyị ga-anọ wee kee ya. Anyị jikwa ohere a
When I can, our able parish priest, Reverend Dr. Jude Mobi, who has been very helpful to our society, moral support. I was a member of the church. The things we do, even a matter easy. And I now support Enrica. I now Kulundo, I now Kulunde Maduwa, I now warrant. Indian and eviction. I know yellow faka. Man, the funds I know age and yellow faka. With true ifun and yani, kind of use. I when I can members of this church. Nanyamaku nine nebanino. Na yozukwa ndiga batalani na olu chukwu de munagi. Yes. Ani geke kulu mwaka snacks. So mwaka badataba na the hall. Hotel ni Jesu. And the baby. Okay, down. Down in this St. Paul. Can't you go away? Can I need Maka? It is was caught at. West can all hello waking the buy and I ever know about buying carbon. Oh, 99 on Rogondai will ever number be look at. Oh, when I say to an I baby every Sunday. Okay, dry for Nuku. Ka mmadụ ebe anụ abụ anyị ọkwa ka anyị nye aka wee na-apụta na-ekedekwa ndị fada dịka esi kede gaa na-ekede special the seminary ahụ nephew and Father Chris onye anyị na-atụ anya n'oge na-ete ya aka na anyị ga-abịakwele Chineke ukwu ekene daalụnụ otu dị ije so onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, lawanụ n'udo. Haleluya, haleluya. Obinigwe, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obinigwe, o were ndụ ya anya ọnwụ Jesu beniwo. Amen. Obinigwe, o were ndụ ya anya Jesu beniwo. Obinigwe, ọbara ya ka o ji gbapụta onye. Obinigwe, o were ndụ ya onye kere ụwa. Obinigwe, ara ya ka o ji gbapụta ụwa. Obinigwe, o were ndụ ya onye kere ụwa. Obinigwe, akpara ya ka o ji gbapụta anyị. Obinigwe, o were ndụ ya anya Jesu beniwo. Obinigwe, ka o ji gbapụta anyị. Obinigwe, o were ndụ ya